ife a bụ ụdara dị n'ezi ọka isi ọfịa. Ife a ụdara dị n'ezi ọka isi ọfịa. Ọ dara after 4 days o ji were da. After 4 days o ji da. Wee kpọọ onye dọọma kwọrọ isicha ụdara. Kwọrọ isicha ụdara. So the boy akwọrọ isichazie ya. Ọ na-akwụ ebe nkara na-aga. Before ya na-amakwazi ebe ukwu ụdara adị. Ebe ukwu ụdara adị wee manikwe wee kwụrụ ọtọ. Ọ ukwu ewu ife a na ndị mmanya na-abịa enenegasị ya. After 4 days ọ dabi n'ala. Onye dọọma bịa bedi isichaa ya. Na mbara o mere na mbara be Festus Okoye n'ezi ọka isi ọfịa ka o mere. So ụdara after 4 days ka ọ kwụkwa. After 4 days ka ụdara ebe a na-ebeji isi nka na-agasị mmiri n'ala. Ụdara were manikwa wee kwụrụ. So ndị mmadụ na-abịa enenegasị ya. So nke a abụrụ na-asụkwa asị mụ nwa na-ejudo ihe a na-ji aka njefu ya. Tata awụ Sọnde bụ ka ihe today's date dị. Tata awụ 13 June 2021. So ife a mere n'ezi ọka isi ọfịa. Agụata local gọọmenti area. Ife a osisi dara ada after agbukachaa ya onye dọọma by mistake na Okeke ya bere ya. Bechaa ya osisi wee si n'ala wee manikwa wee kwụrụ. So bechabe ife ahụ nka na-etike asị kwọrọ isichara. So ife ahụ nka na ebe nka na kwọrọ isichara. Fa nka na ụdara ahụ. So ụdara were binye were kwụrụkwa. So ibe nji egosi ife ahụ na ife ahụ ife omimi. So ife arụ maka ọ ife omimi. Ọ ife omimi. So onye bụ na osisi ife dị n'ụdara. Ụdara siri ike onye nwere sepụ aka na ife ọbụla mmadụ karịrị mmadụ nghọta. So nke a ife mmadụ fọrọ n'obodo anyị bụ isi ọfịa. Ụdara dara ada. After some days ụdara were manikwakwa were kwụrụ.